Ndewo ụmụaka, nnọọ na channel anyị. Taa anyị ga-amụta mkpụrụ osisi n'asụsụ Igbo. Ị dị njikere? Ka anyị bido. Hello kids, welcome to our channel. Today we will learn fruits in the Igbo language. Are you ready? Let's begin. Orange. Nke a bụ oroma. Oroma. Kedu ihe a na-akpọ ya? Oroma. Cherry. Nke a bụ ụdara. Ụdara. Kedu ihe a na-akpọ ya? Ụdara. Coconut. Nke a bụ akụ oyibo. Akụ oyibo. Kedu ihe a na-akpọ ya? Akụ oyibo. Garden egg. Nke a bụ aṅara. Aṅara. Kedu ihe a na-akpọ ya? Aṅara. Oil palm fruit. Nke a bụ mkpụrụ akwụ. Mkpụrụ akwụ. Kedu ihe a na-akpọ ya? Mkpụrụ akwụ. Watermelon. Nke a bụ anyụ mmiri. Anyụ mmiri. Kedu ihe a na-akpọ ya? Anyụ mmiri. Banana. Nke a bụ unere. Unere. Kedu ihe a na-akpọ ya? Unere. Avocado pear. Nke a bụ ube bekee. Ube bekee. Kedu ihe a na-akpọ ya? Ube bekee. Lemon. Oroma ilu. Oroma ilu. Kedu ihe a na-akpọ ya? Oroma ilu. Lime. Nke a bụ oroma nkịrịsị. Oroma nkịrịsị. Kedu ihe a na-akpọ ya? Oroma nkịrịsị. Pawpaw. Nke a bụ ọkwụrụ bekee. Ọkwụrụ bekee. Kedu ihe a na-akpọ ya? Ọkwụrụ bekee. Pineapple. Nke a bụ nkwụ olu. Nkwụ olu. Kedu ihe a na-akpọ ya? Nkwụ olu. African walnut. Nke a bụ ụkpa. Ụkpa. Kedu ihe a na-akpọ ya? Ụkpa. Breadfruit. Nke a bụ ụkwa. Ụkwa. Kedu ihe a na-akpọ ya? Ụkwa. Velvet tamarind. Nke a bụ icheku. Icheku. Kedu ihe a na-akpọ ya? Icheku. Mango. Nke a bụ ugiri bekee. Ugiri bekee. Kedu ihe a na-akpọ ya? Ugiri bekee. Grape. Nke a bụ mkpụrụ vine. Mkpụrụ vine. Kedu ihe a na-akpọ ya? Mkpụrụ vine. Plum. Nke a bụ ugbene. Ugbene. Kedu ihe a na-akpọ ya? Ugbene. Groundnut. Nke a bụ ahụekere. Ahụekere. Kedu ihe a na-akpọ ya? Ahụekere. Kola. Nke a bụ ọjị. Ọjị. Kedu ihe a na-akpọ ya? Ọjị. Apple. Nke a bụ ụdara bekee. Ụdara bekee. Kedu ihe a na-akpọ ya? Ụdara bekee. Orange. Nke a bụ oroma. Oroma. Kedu ihe a na-akpọ ya? Oroma. Cherry. Nke a bụ ụdara. Ụdara. Kedu ihe a na-akpọ ya? Ụdara. Coconut. Nke a bụ akụ oyibo. Akụ oyibo. Kedu ihe a na-akpọ ya? Akụ oyibo. Garden egg. Nke a bụ aṅara. Aṅara. Kedu ihe a na-akpọ ya? Aṅara. Oil palm fruit. Nke a bụ mkpụrụ akwụ. Mkpụrụ akwụ. Kedu ihe a na-akpọ ya? Mkpụrụ akwụ. Watermelon. Nke a bụ anyụ mmiri. Anyụ mmiri. Kedu ihe a na-akpọ ya? Anyụ mmiri. Banana. Nke a bụ unere. Unere. Kedu ihe a na-akpọ ya? Unere. Avocado pear. Nke a bụ ube bekee. Ube bekee. Kedu ihe a na-akpọ ya? Ube bekee. Lemon. Oroma ilu. Oroma ilu. Kedu ihe a na-akpọ ya? Oroma ilu. Lime. Nke a bụ oroma nkịrịsị. Oroma nkịrịsị. Kedu ihe a na-akpọ ya? Oroma nkịrịsị. Pawpaw. Nke a bụ ọkwụrụ bekee. Ọkwụrụ bekee. Kedu ihe a na-akpọ ya? Ọkwụrụ bekee. Pineapple. Nke a bụ nkwụ olu. Nkwụ olu. Kedu ihe a na-akpọ ya? Nkwụ olu. African walnut. Nke a bụ ụkpa. Ụkpa. Kedu ihe a na-akpọ ya? Ụkpa. Breadfruit. Nke Nke a bụ ụkwa. Ụkwa. Kedu ihe a na-akpọ ya? Ụkwa. Velvet tamarind. Nke a bụ icheku. Icheku. Kedu ihe a na-akpọ ya? Icheku. Mango. Nke a bụ ugiri bekee. Ugiri bekee. Kedu ihe a na-akpọ ya? Ugiri bekee. Grape. Nke a bụ mkpụrụ vine. Mkpụrụ vine. Kedu ihe a na-akpọ ya? Mkpụrụ vine. Plum. Nke a bụ ugbene. Ugbene. Kedu ihe a na-akpọ ya? Ugbene. Groundnut. Nke a bụ ahụekere. Ahụekere. Kedu ihe a na-akpọ ya? Ahụekere. Kola. Nke a bụ ọjị. Ọjị. Kedu ihe a na-akpọ ya? Ọjị. Apple. Nke a bụ ụdara bekee. Ụdara bekee. Kedu ihe a na-akpọ ya? Ụdara bekee. Ọ dị mma, unu mere nke ọma nke ukwuu. Ugbu a anyị mụtara mkpụrụ osisi n'asụsụ Igbo. Echefula pịa like, subscribe ma kesaa vidio a. Don't forget to like, subscribe and share this video. See you in the next video. Thank you. Bye.